Owere kwenu kwezono. Akem ji bịa maka ndị Owere anyị. Nna amarala ndị Owere anyị asụsụ anyị ụjọ akpọ ka ndị mma n'ahụ. Ọ ya mere m ji fụatachi Maazị Chijindu. Anyị ga-ekụzi mara ndị mma n'okwu Owere. Anyị ji akụzila ndị mma n'okwu Igbo. Mana aka ugbula ka m ji bi ugbula ka ake maka ndị Owere. Ịwala anyị ga na-akụzikwala ndị mma n'okwu Owere. Nna amarala shikpa anyị ji wu ndị Owere ịkpada. Anyị kụziela ndị mma n'okwu anyị. Mụ na-asụ ya kpa ya atọ nga ahụ. Ya atọ ṅụ m sụọ ya ebe m nụkpa ịkpada ndị mma na-agbọrọ. Ndị Owere anyị asụsụ anyị dị mma. Biko anyị ga na-akụziela ndị mma n'okwu Owere anyị. Anyị kụziela nwe akpa nwa eji aṅụrụ nwa mme rakwana nwa ọgbakwa ịwala ọhụkwanye eji eme ya. Ya mere biko gbalịsi ike ị ga na-esonye Maazị Chijindu, onye nkụzi okwu ala Igbo, onye nkụzi ala Owere. Akwa nna wala. So biko ebe ọbụla ịnụ kpọlụ o ji ererela gị ị ga na-esonye anyị gị sonye anyị. Ị ga-amụ okwu Owere, ị ga-ama akpa eji asụ ya, anakwa na-asụ ya ọ ga na-atọka gị ahụ. Ya mere ndị Owere anyị, ndị ụra akpa anyị, ndị Owere nshisi anyị, biko no onye ọla ebe ọlụla bịa makwala nọ bịa sonyere Maazị Chijindu, onye nkụzi okwu Owere, onye nkụzi okwu Igbo. Anyị agaghị ekwe ka okwu Igbo na-awụ, anyị agaghị ekwe ka ọ laa. Akwa na wala okwu Owere anyị kwana anyị ga na-asụ ya nke ọ ga na-atọka onye ọwụla. Akwa na wala ekelela m onye ọwụla. Ndewono. Aka ọzọ na-abịa ya gajiela nnọọ ndị Owere anyị.